Ndị be anyị bịanụ ka unu nụrụ update ka esi wee gbuo eze n'Imo steeti, wee gbuo ya, gbuo driver ya, gbuo ụmụnne ya na-abụ, gbukwa ndị sofa fadụ mmadụ 6 wee mụnyefe ọkụ n'ime moto. Unu fụ ebe ndị a na-agba ọkụ n'ime moto ya, hei, unu ama na ndị Igbo be anyị nke ikpeazụ a na o nwezikwa onye obi dị mma, amakwọ nna ya ama onye bụ onye n'ime fa. Aka m etinyekwala unu ka unu fụ ebe fa na-agba ọkụ, kama na ọ maka ndị nwe ihu akwụkwọ anụnwa ya ka eme ka ndị mmadụ mata na ndị uwe ojii nke nọ n'Imo steeti na fa ejegokwanụ na nke ya bụ igwe ka eje mee nyocha na nzacha ma marụkwanụ ndị gburie. Ebe unu na-afụ kịta anụnwa bụ na be igwe anụnwa ya palasi ya bụ ife unu na-afụ kịta, ebe anụnwa bụ ebe ya na ezinụlọ ya bi. Unu ma na-eme ka ndị mmadụ mata na afa ya bụ igwe bụ Barrister Igwe Paulinus Ekwueme, na ife anụnwa na-eme na Autonomous Community nke dị na Ọhajiegbe ma Imo steeti, na eze Paulinus ahụ na-afụ ebe anụnwa nọ n'obodo oyibo ka ọ nọ ahụ wee ya bịa na sinsi ọ bụ igwe na ọ nọrọkwa na vileji fa, nọ n'obodo oyibo ka ọ nọ wee bụrụ igwe. Ama nka ya esi were igwe nye onye n'obodo oyibo, ewere igwe nye onye bi Lagos. Onwezi ife na-eme na kọmuniti ebe ị na-achị ka ị esi wee marụzi ife na-eme, akpọba na fon ịbịa nye ọda. Ọ kakwa mma na ife igwe a na-si werụkwa ya nye ndị nọ obodo nso, ndị nọ vileji nso. Onwe ife na-eme gbata agbajie na nke igwe ozugbo. Ama ka anyị esi wee setụrụ ife na-eme, ama m nke bụ na ndị mmadụ ya nọ vileji ewere igwe nye onye bi Lagos, nye onye bi Abuja. Ọ na ndị nke nọzi na vileji ọ na fa ya bụ nwa igwe nwa ka nna akọkwala ụnụ ife nna akọrọ ụnụ maka ya bụ igwe. Na ebe igwe nọzi n'obodo oyibo ka o bidoro wee yaba ahụ ike na-agwọgide gị ebe ahụ agwọtaghị ya, ọ sị ka ọ nata vileji fa ka ọ maa na ya agwọtakwa n'ife na-ayị ya n'ọkwa ya ka igwe natazi. Wee na-akọwa na ndị nne nọ na vileji a na onwere mmemme fa na-eme, fa wee mee igwe invite wee si anya bịa ka ọ nọnyere fa dịka fa na-eme ya bụ mmemme, na fa ya agba egwu. N'ọkwa ya ka igwe kwadoziri ije ụmụnne ya ndị nwoke na-abụ na driver na igwe na ndị ọzọ sokwa igwe, fa wee dụ mmadụ 6 wee banye na moto wee na-eje ya bụ njem, wee pụta n'ebe a na-akpọ Asaa Awala nke dịkwana na ya bụ kọmuniti fa n'Imo steeti. Wee sị na ndị onno ndị amahọ ndị afafa bụ wee si n'ime ọfịa wee mapụta wee gbachie moto igwe fa ihu, wee were egbe wee gbaba fa, gbachaa fa ozughọrụfa. Fa wee welụkwa mma wee gbukasịa igwe, gbukasịa ndị niile so igwe, ma driver ma ndị sekuriti so igwe, wee mụnyefe ọkụ n'ime moto. N'ọkwọ ntu a ka igwe si wee nwụ, ka ndị mmadụ pụtazi wee na-ekwu na ife nwere ike ibute igwe ya eji wee nwụọ bụ na ndị obodo anụnwa nwere oyo na fa nwere mmanụ, adị n'obodo a ka nọ n'isi na agụụ na-agụfa, na fa enweghị ọkụ, na fa enweghị mmiri, na enweghị ife igwe fa na-emelụfa, na fa na-asọspekti na ego a na-eleta na ya bụ mmanụ na ọ na-abịa ekecha ekenye igwe fa nke ndị kọmuniti fa, si igwe fa na-eri sọsị ya na ọha enyefa na ọ na-abịa ka ife niile na-aba. Mana unu n'ezie ebe igwe nwa n'anya, unu amalụ na igwe na oso wee rie ego nwa ka ọ na orighị ego nwa. Afụlọkwa mba igwe ati onye na-eketa na-erisi ya. Ụfọdụ windo dị ebe a onwe dị graasị, afọdụ enu ebe anụnwa si dị na adụ ọdịa na ọnya akpatara tifa ji wee gbuo igwe fa, na igwe fa enweghị ife ọ na-enye fa na oketa ego mmanụ n'obodo fa bụ sọfịa, na enweghị ife mepere emepe na ya, na fa aka nọ n'isi. N'ezienụ be igwe nwa ka unu maa na o nwere ife mepekwuru na be igwe nwanụ. Unu mana mgbe eweta ife anya na ana m asị unu adịchọ na ọya onwe a na-ele na igwe na-eketa nke ndị kọmuniti a na-erito ya, mana ụfọdụ aghọtaghị ya. Unu afụgwa enube igwe nwanụ fụ ebe ọ na-eri ego ọ yiri nwata ọsị ya. Ọkwa ya ka nnụtị ka m wetara unu ka unu gekwa n'ife ndị uwe ojii kwuru ebe anụnwa ka fa si wee je nwoke anwụgwenu anyị abọchanyitekwa ya n'ọnwụ. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa bifo mmadụ a na-egbu mmadụ, biko nu dunu chọ bifo na na-egbu onye aka ya dị ọcha. Amakwa m na igwe eriko na orighọ, ọ bụrụgodu na oriko na orighọ o dizavụ họ isi etu a wee nwụ. Ndị sekuriti ya fesokwa ya wee ri, ụmụnne ya na-abụ nwa na ndị so ya fesokwa wee ri, ma draiva unu sokwu wee gbu, draiva osokwu wee keta ego nwanụ. Anyị na-eme ife oge ụfọdụ ka anyị na-eche eche bifo anyị a na-eme ndị egbu wite igwe kịta anụnwa fa nwere ezinụlọ, fa nwee famili, kee ka nwunye fa ya esi zụ ụmụ fa, kee ka nne na nna fa ya esi wee kopu. Ọ nke nnọsị ka m wetara unu ka unu gee ife fa kwu. The woman was surrounding him.
After the finish reading address, we will pray for him. The whole of the community was represented from each community's kindred that makes Ocha. Each kindred, each village was nominated five women from that from our. And they prayed for Eze, for each kindred, each community village was represented by a prayer. After the other one. Is that you people should try as much as possible, because I mentioned in that video that we need vehicle. Anytime they give us vehicle, I will deploy that thing there. Thank you, sir. Are you clear now? I'm clear. I have another question. Thank you, Mr. Commissioner. My next question is this. Are you aware that some of the policemen that escorted Isura Hene to his hometown was attacked? Which the present one that The one that was... I am the Commissioner of Police of Imo State. I have not deployed any police officer to guard Eze. I am the Commissioner of Police and I control all policemen in Imo State. No police officer was deployed to Eze to guard him when he came. And in fact, I as the Commissioner of Police does not even know that Eze came into Imo State. You understand? So wherever Eze got his men, not from my command. You are not policemen. Any other person? I'm Are you clear now? Yeah, I'm It's democratic. Yes. And we are here to get you. You understand?